maka esi wee mie ọ sị ọ dị m emesịa ka kwuo maka ya kpọọ m nwannechi kpọọ ya nwannechi a ọ sị ka ife dịka ego ole ka egwu ya ọ sị ọ dị mma ka kwuo na akwụkwọ n'izuụka na-abịa ịgba n'izuụka na-abịa ọ sị na ọnwa afịa atụ na ego ya ka ezuru ya ọkọọrụ gị akụkọ mana ọ ga-apụ na-eni ama na-ekwu na ada emezi nke ndị be anyị kedu ife ị ga-eme mana ọ bụ ndị nke anyị na-afa na-eme ife fa na-etinye ego ndị be fa na-eme mana ịgwa ndị gwa anyị apụta fa na-achọrọ ebe gaba apụta ebupụta ego agha ụmụazị a na-eche na ego a na-asị etu akpata ya mana ịma na iweta ego anwa ka anyị wee mee ya bụ ejije n'Igbo ụmụazị be anyị ma nwoke ma nwaanyị ndị ntorobịa ma ndị okenye ma a ga-etinye na ya bụ ejije ga-akpata ya isi na ya keta ego a ga-akwụfe ụgwọ na ego anwa iweta ọnya bụ na ị na-enyekwafe ọlụ n'ụzọ ọzọ mana fada aghọta ya mana anyị ga na-agba mbọ ọ bụrụ na chi ejulu ada akara ụbọchị a ga na-agba mbọ Disemba gara aga a na-eme sinima fim niile dị na sinima bụ fim ndị mgbada yes then mụ na gị kwuo okwu the other day ise mụ na ị na-eje MVCs and everything ị na-anya ọ dịka ọ dị side ya akwa bụ ife take over the media my award a na-enyekwu enwelu industrial merit award enyechasị arọ gara aga na-asị onye enyelu award a kedu ebe ọ nọ mgbe bọọbụ na-emenya bụ fim ka ọ fim nke a na-enye award ya ọ fim eme na India ka ọ na Ghana kedu ebe onye anọ mgbe bọọbụ na-eme kedu ebe onye anọ mgbe Ọsụọfịa thank God na-enyegokwu nya bụ nke m owu kedu ife menụ ọ dịka fa na-ahapụ ndị nke anyị na-enye ndị nke fa nya bụ award gani na ya bụ na onye kpọọ ọbịa mkpọkọrọ agbata obi ma ọ bụ onye ile were ekpofu afịa ọ bụ na ndị be anyị ga-eteta n'ụla tụmadụ ndị be anyị na-eme na fa bụ ọganigwe na fa ji ego o nwerọkwanụ obodo ga-abụ na fa na-egosi ife fa ji wee bụrụ obodo n'ife ejije na-ama amafe ọfụma ị na-Amerịka anya ka efe ma onye ọbụla ji achọ ịgbaje na Amerịka ife ndị mmadụ na-afụgasị n'ejije fa na-eme fa ma egosi gị bọsị mpụta afụ ebe ndị mmadụ nọ n'ezi okporo ụzọ na-ayọ ayịyọ na Amerịka ọ gba ngharị nwesi onye mụ na ya